Igbo mụrụ nze m ọzọ ekene m unu asị m nke onye chi na zere asị m ebe bere ugo bele nke si ibe ya ebe asị ka nkukwa ya n'ụbọchị taa anyị nọ na obodo Aguluzigbo nke dị na mkpukpu Naduana village ụmụọka kindred anyị nọ n'ezinụlọ ndị be Okeafor Anaebo nnukwute nna ama ama n'ala Aguluzigbo. Anyị chọrọ ka anyị mee gịnị ka anyị gaa nchọpụta ka anyị chọpụta ife ga-enyere Igbo aka na ife ga-enyere obodo anyị aka. Biko si ife ị nwere ike imedowe mbụ ọ bụrụ na ife ozi a biko tụsaa ya ọ dị ezigbo mkpa ma hụchalụ m ntị ọfụma mụ na nnukwu nna anyị nọ n'oge ugbu a mana bifo ma agawa n'ihu ka anyị mee gịnị ka anyị mee omenala eji wee mmadụ ndị Igbo dịka eji m ego mmanya ike were bịa papa nke bụ ego mmanya ike iji eji wee na-atụchara so nna anyị ndeewo biko nna anyị biko iji agwa anyị afa gị kwelu eji m akpawa ekwu afa m ife na-aza bifo were dị ụlọ ya ndị ha afa m bụ Okeafor afa m bụ Okeafor n'Igbo kwa ọ bụrụ nke gọọmenti anyị akpakwa nke ahụ iche maka ọ dịcha iche iche mkpọsịba gaba n'iru nke Igbo bụ Okeafor ka m na-aza nke gọọmenti bụ Michael Michael nke ababa izi papa ife nji wee bịara na be gị n'ụbọchị taa dị n'ebe na anụrụ m nọ gị nwa bụ onye tọkarịchara na Naduana village nọ gị gwa bụ onye tọkarịchara n'ala Aguluzigbo papa eziokwu ịma na ife na-eme n'ife eji eme osiari dịkwanụ ife nji ihe ife a na-eme osiari dịkwanụ bụrụ ego ube ya ọzọba onwe mana nkọwa pụtara m were gosi bụ onye dere ịma ya ajụ ahụ kedu ife mere oge ajụ ahụ iji na-aza ya yes ọrụ bụ onye ga-abụ na anyị na-azọ ya ka m were na anyị na-azọ ya azọ akpọ onye na Naduana kwa ụgwọ m Aguluzigbo n'ike ha niile maka nwa m na ajiri m nke ọrụ ịmara ihe ejiri mụ ya ijizi ya kọwaba maka ọmaghị onye ji amaghị ha amụrụ ya ọ onye mụrụ nụ ji ekwu n'ihe ha ọrụ so papa ife na-akọwata bụ nọ gị nwa bụ onye tọchara na Naduana ịbịa na Naduana eji m na sitere na ọmụmụ bikọs ihe ndị ya kwuo na ijem azụ na ọmụmụ bụ na o nweghị ụdị ọya baba ihe nnaka ekwu si onye na-asụ na ya tọrọ ma ya atọhụ o nwere osiari onye a ịma ya ma ọ dị mma ife njibe a na-ekwu ya ife mma bifo ruo nwa adị nwa mma mere ahapa papa biko ị nwere ike ịkọwa afọ ọnede na afọ ọnegbo ana na ndị omume akọwa nkọ ahụ onye mmadụ adị ime ya adị ime ya nke adị ime ya ka m nọrọ gụba ya ụbọchị ngwechere Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m ọzọ biko papa si na ọ gaghị echetanwuzi afọ ọnụ ọ dị mana Chukwu mere amara Chukwu okike abịa ma mere amara mgbe jee udo nwa ya nwoke ya akọwazi afọ one papa ya dị n'oge ugbu a ọ gaghị ndeewo biko ọ gaghị enwe ike ịmatụ afa gị
Okay. After more Ferdinand Anaebo. Okay. Okay. Okay, the only one Fede. Okay. Okay, ịbụ nwa papa bi. Okay. Asị na ọ bụ nwa papa. Biko, ị nwere ike ịkọwatalụ anyị afa nnukwu nna anyị dị? Okay. This is 2023. So I'm 120 years. Ọ gbara afọ 120 years. Biko, ị nwere ike ịkọwara anyị onye bụ onye tọkarịchara na mkpokpo Naduana village? Yes, ebe na mkpokpo na Aguluzigbo village. Na 2010. O nwere onye a na-akpọ Okeafor Anaebo. Ya nwa bụ onye na-arụ owe mgbe a na-enye merit dịka ndị tọchara Okeafor Anaebo wee oruo nyanwa bụ sekọnd na 2010 before Okeafor Anaebo ahụ tọrọ ya na nwa. So ọ nyanwa bụzi onye tọchara na Aguluzigbo. Ịbịa na siri mmatakwu na ịbịa na Aguluzigbo. Ole si ma o nwezikwa onye ọzọ ruru data ogohu 120 so na nghọta na otu nsi matarụ na 120 years. Ole si ma o nwezikwa onye ọzọ ruru data afọ ha. So but nke a dị sure, nke ama bụ na ịbịa n'ala Naduana, mkpokpo Naduana village Aguluzigbo, local government of Anambra State, no papa anyị bụ onye tọkarịchara na mkpokpo a na ọ dị 120 years. Biko ọ gaghị, biko ọ ya aka mma, biko gbatịkwa afa ha ọzọ maka ụwa mata afa ha ọzọ. M kọwara na afa m nwa Ferdinand Anaebo. Okay, ndewo. Nke eji onye ọma Fedeko wee mara. Okay, ndewo.